On that note, a club of people has said that they are waiting for Oga people to do the needful. But if they don't do the needful, that when they start to do the needful, by themselves, that they will not hear a beg. Neither will they hear, let's see to an alternative dispute resolution again. ekene m ndị Igbo niile na-ege m ntị biko ebe ọbụla nene masị m udo dịrị nwoke udo dịrị nwaanyị ebe ọbụla na-enekwa m nsị gị biko kaba arụ na-agbụ notifikeshọn gị ka iwe na-enwetakwa notifikeshọn mgbe ọbụla anyị tiri vidiyo ọfụ kabakwa na arụ na drọp kọmentị gị na kọment sekshọn biko o nwere ihe ọzọ nchọ ka m kwere regarding ụga saga ịmana ihe a na-eme na ụga nke mgbe ọ bụrụ na ka ndị batara ọfụ na amarọ maka the story biko icheke profaịlụ anyị ịba ebe a na-akpọ playlist ya for Oga Village Saga. That playlist bụ ihe nkiriti especially for this ongoing saga nwa na-aga on. Unu mana enibero ya bụ nwatakịrị nke nwụrụ anwụ. So according to the latest news anyị na-enweta unu mana mgbe gara aga news pụta anụ si na nwaanyị anago be di ya ndị ekwuloba na ndị oge erichigo to a concluding part na ha kpọnatago dị ga-eme ha na-emekpụwa ihe alụ dị n'ime. So kịtazi na a na-achọzi ka ndị ụga fulfill their own part of the bargain because na ha si na ya emele autopsy ka amala ihe egbu the girl maka na autopsy with the main reason Nonso ji wee kpọrọ that girl si ka ojije ti ya na ebe a na-eti ndị nwụrụ anwụ mgbe ahụ eti ya mgbe ha na-akọwa na autopsy ya eli close to 400 to 600,000 mgbe mana duto na ihe etigo ego n'obodo ete echegara ya na ihe agafe n'ọnwa isii nwatakịrị nọ ebe ahụ kịta a na-ekwuzi na autopsy ya elugo ebe ofu 1 million naira mana ndị ekwulọbịa na-echene ka ndị ụga bịa fulfill kwa one of their own team maka ọ bụrụ ihe niile ka kamera gosi enwere ihe a na-akpa n'ime ụlọ mana kịta ndị ekwulọbịa sị ka ha burukwa ụzọ tibe mkpu n'oga na ndị ụga achọbekwa na imezu ihe niile ha niile kwuru maka ya the most important thing ha mere bụ ịkpụ alụ na ikpuchi atara ume na azụ mana mmemme emereda woman dị bifo achụpụ ya na ụga ọ dị nnọọ ka ebe akwali ya na ndụ so ha emegide ihe niile mechaa medụ halfway ọ bụ ihe niile ke mana eme the most important one o nwere ndị ọzọ aka ya eme since then Nonso ekwere anachiata azụ amara obodo Nonso gbaga ọ na-ameghale ka agwa maka na asị ọkụkọ nyụọ ahụ a na-achụbi ya ọsọ unu manụ ka o si wee jee tiga ọgwụ na biya anwụrụ ọkụ wee na-akwụ mgbọsị nwaanyị nata mana ọ bụghị ihe anyị na-abịa ka ọ dachọ nkwunu na vidiyo nkwunu the latest update bụ ihe na-aga regarding ụga na ndị ekwulọbịa concerning Madam Azuka na nwa ya nwaanyị nwụrụ anwụ nke bụrụ Ogochukwu nke Ebola si na ya nwagbu mana ụwa niile amarozi na anọ because this investigation na-aga on dịkwa gosi na the girl kele afọ ime amarọ na afọ ime o kele bụ nke tagbulia ka ọbara bụ ihe gbagbulia ka ọ nwere ihe ọzọ bụ ihe melie mana biko ka ị na-enenekwa ịkaba obi na subscribe maka ihe anyị kwuru na ilo dị n'ụlọ kakwara nke dị n'ezi maka na onye oke nọ n'ụlọ gwara nke nọ n'ezi na azụ dị na ngịga ngwe na-asị na ezinụlọ na-anọghọ n'udo ndị ilo can easily penetrate and do something onwebe onye manụ until the autopsy of the girl emelia whip to prove the fact na ihe mere mana aka niile na-alụ jelu Nonso maka nya bụ nwa abụrụgo ajọ nwa sewele ba nne ya afọ nene vidiyo anụnwa na na-anachiata azụ ọzọ. Yeah, good evening, everybody. My name is Tila Amarachi Megochukwu, and I want to give you an update relating to Mrs. Azuka Emene, the woman that was banished from Oga Umezuga in Agata local government area of Anambra State at the early this year. That was towards March this year. Mrs. Azuka was banished in Oga by her son and his cohort. It was alleged that she murdered her daughter, which was false accusation laid on her. And I went into the matter, seeing the way she was humiliated, abused. She was dehumanized in all ramification, stripped naked, and banished, and they went as far as releasing the traditional gong against her. And you know what that means? That means she was mourned alive. But when I got into the case, we took it up from there. They banned that nobody should
hear her own side of the story. I came down from Lagos, went to her, and heard from her. And along the line, after hearing her own side of the story, which I heard here, I took up the matter to see that she gets justice and truth unraveled. Then everyone that followed the process know where we stopped. We have succeeded in bringing her back to her husband's house after all there was traditional investigation and you know legal investigation. The two parties, Ndị Obodo Makafasi eme their own investigation, and the police were also doing their investigation. And we've got to the stage. The police gave us a chance to go for peacekeeping. Yeah, alternative dispute resolution, which is let the two town get their peacekeepers and look into the matter and know what is at stake. Which they've done, and they were able to ascertain that this woman seems innocent. That was why the two town has agreed, and we brought her back to Oga. Now that she's back to Oga, the next step was supposed to be, you know, trying to bury the daughter that has gone. But a lot of water has passed through the bridge. That is what I am here to break down. Presently, she's back to her home, and I went live to show you people the height of the evil that were meted upon her, the vandalizing of her properties, stealing her properties. They scattered everything, stole her food, and all of that, which I aired here live. Then, after the returning of Mrs. Azuka, Ekulobia people has given Oga people some weeks to look into the matter and make sure that justice is given to the woman, which has not been met. And from my interrogation and calls, because I keep following up, we can't abandon the daughter, the girl that is in the muck, you know. So I keep following up so that if we want peace, I want everlasting peace. As in, I want when we do things, we get to the root of it and solve it. I am an advocate of a lasting peace. So now, Nonso did not fulfill what was, his own part of the peacekeeping bargain that Oga people bargained on his behalf. He did not fulfill it. He ran away, and Oga has done what they were supposed to do, but remaining to bring the Ekulobia people insisted that there will be autopsy, which Nonso, that was the main reason why he put the girl in the morgue. So they insisted that there will be autopsy, which he has not been able. As at the time we are talking about autopsy, it was ranging from 450,000 to 500,000, but now they said it's 1 million. So they insist that Nonso should cater and do that autopsy, which he insisted that they would do, so that they will ascertain what by the girl. Then, on that note, Ekulobia people has said that they are waiting for Oga people to do the needful. But if they don't do the needful, that when they start to do the needful, by themselves, that they will not hear a beg. Neither will they hear, let's see to an alternative dispute resolution again. That when they want to do it, they will do it in their own way. And since then, Nonso has not been forthcoming to see that there will be peace or whatsoever. Neither have they heard from our Oga people. So, in all this, we're hoping that things will be sorted amicably. So, Colombia has given Oga people 1 week to hear from them.
so they will know where to start from. So that's where we are for now. That's where we are for now. So, and I want to use this medium to thank all the people that have supported Mrs. Azuka. All the money sent to her, she told me about it, and those that sent through me, she as well got it. So we say thank you so much. God bless you. And I pray that such a wicked act will not be meted on our loved ones. None of us shall see such wickedness in Jesus' name. Ekene m Igbo niile amụkwa m niile n'isigo vidiyo anụ ka ba na-arụ na subscribe la anyị na-agbakwa notification gị maka anyị ekwu gị asị na ebe ọ bụla eziokwu nọ ka anyị na-anụ ọ na anyị na-ewetelu unu stori anụ ka ba na-arụ jee bidokwu ya n'isi ma ọ bụrụ niile na-ebe ya before ije na da playlist efekwa ụgwa village saga ibido n'isi nenele ya mgbe o bido ma mgbe the girl nwụ ma mgbe a chụpụ the woman ma mgbe a gara nchaitom village held interview ịmago the story oteka mana o story ya jigo anya iwe kwechile si na story anyị afọlile ebe o biri n'ụbọchị nke taa mana anyị ka na-eche na anyị bịara nwatakịrị aka fọrọ ofu ọnwa ka anyị gafee aha ọfụ ama m na ha ya hapụ ozu anụnwa ka abanye ara ọfụ maka unu mana Anambra steeti onwe mgbe ya bụ olu amachie ekwu ozu machie ime anything bụ mmemme maka ọ bụ ihe ọbụla emere mere ọkịta anụnwa a na-eweta aka n'ime otu by this time next month unu mana nji ya na-ejezi mgbe ahụ everywhere mmemme kọsa a na-agwa amachisi ha mgbede otu atụ mgbede otu ama mmezi anything bụ mmemme ama nnizi ozu ama nkwazi ozu ama mmezi anything dịka wedding until abakwa ara ọfụ biko ndị ọbụla ji ozi anụnwa ha tara ya na-forward ozi to everybody nwere ike ịnụkwu ya ka ama ihe ọbụla eme maka a sị eme ngwa ngwa emeghalụ ọdachi ka ọ dị na ndị be anyị ka anyị nwere mgbe ọzọ